Omohaneze asimu konye chiri ya zere oji ngajeri biko cheta onye ji aka na nke taa bụ Wednesday ke abalị 31 nke ọnwa Maachị n'afọ 2021 ka anyị kọrọ gị agbodo ngwongwom dịka o siri dị taa n'akwụkwọ akụkọ. Chinonso Ugorji bụ aha m. Na mbụ ka Daily Post ebe anyị hụrụ isiokwu ndị a, ọ dị egwu ndị ọkpa egbe agbapụla Ibadan ọzọ tọrọ dị na nwunye nakwa onye ọrụ ugbo na steeti ahụ. Ụlọ ndị na-achọ ka Naịjirịa kewa ọ gaghị erere ụnụ ma otu ya ka Oshimbajo na-ekwu. Olo ọchịchị Buhari na ndị ọkpa egbe na-ama aka n'igwe ndị ntorobịa n'ọrụ ya ka Tinubu na-akwa Buhari n'emo 2023 ụjọ obi iko n'elu dịka ọnọdụ enweghị nchekwa na ama ntuli aka elu zụrụla anya ọnụ tinyekwara ọchịchị ọhakarasị Naịjirịa aka n'ihu. Na ịgadịhụ na Daily Post ka anyị hụrụ ndị a, ike na ume agwụla Buhari ọ na-ekozi anya popo ọpụpụ ya ga-ewetara Naịjirịa ume ndụ ya ka Bamgboshe na-ekwu. N'ikpeazụ na Daily Post ka anyị hụrụ nke a, 2023 Tinubu bụ ọkacha tozuo oke maka ọkwa onye isi ala Naịjirịa ya ka Doyin Okupe na-ekwu ya ka anyị hụrụ na Daily Post n'ụtụtụ a. Kpọmkwem na Premium Times ka anyị hụrụ ndị a, n'ihi ndị otu Boko Haram mba Cameroon ezigakwuola ndị agha n'oke ala ya na Naịjirịa. COVID-19 ọnọdụ akụnụba mba ụwa na-eme nke ọma n'agbanyeghị ọnọdụ amaka eme ya ka ụlọọrụ International Monetary Fund na-ekwu. Buhari hapụla Abuja gawa London maka nlekọta ahụike ya. N'ubekwe ụgwọ ndị ala anyị jikọrọ agbagola ma rute tarị naira 32 na ụmụ 92 ọkwa a ga-akwụ ụgwọ akwụ. PDP akpọọla oku ka elebara anya ma nyochaa atụmatụ okporo ụzọ sitere Abuja gawa Kaduna, Zaria nakwa Kano bụ nke ekwuru ga-ewe $797. Usoro ọchịchị Tinubu bụ nke na-enweghị atụ ma ọlị ya ka Oshimbajo na-ekwu. N'ikpeazụ na Premium Times ka anyị hụrụ ndị a, ndị agha ga-ezute ihe ịma aka nke okwu nchekwa niile ya ka Atahiru na-ekwu ya ka hụrụ na Premium Times n'ụtụtụ a. Na The Nations ka anyị hụrụ ndị a, ọchịchị ala anyị na-achọkwa ego maka ọgwụ mgbochi nje korona nchekwa ala anyị. Ewo osote onye isi ndị ọrụ n'Obiachi steeti Abịa arajiela eko. N'ubekwe Pastọ Chris Oyakelome apịasola ndị na-eso ụzọ Kraịst maka ịgba ọgwụ mgbochi nje korona ala anyị. Ọ bụ naanị udo na ịdị n'otu pụrụ ime ka Naịjirịa dị ukwuu ya ka Tinubu na-ekwu. Na ịgadịhụ na The Nations ka anyị hụrụ ndị a, na mụ na-eme nke ọma taa bụ ihe inye Chineke ekele na mụ na-eme nke ọma taa bụ ihe Chineke ekele ya na Tinubu ya ka Gbajabiamila na-ekwu. Ka ọ dị taa ịdị n'otu ala anya adanyụọla dịka ọkụ ya ka Ganduje na-ekwu. PDP ebunyela aka chịburu steeti Niger Babangida Aliyu oche azụ. N'ikpeazụ na The Nations ka anyị hụrụ nke a, chiri na anụmanụ unu pụọ na ihe na-egu ahụ n'ime mkpụrụ ụbọchị 14 ya ka steeti Bayelsa na-agwa ndị otu Mieti ala. Na Tribune ka anyị hụrụ isiokwu ndị a, ọchịchị ala anyị ekwupụtala ụbọchị Fraịde na Mọnde dịka ụbọchị ezumike maka mmemme Ista. Dọkịta ndị bi ebi n'ụlọ ọgwụ ga-amalite mfanye aka nnukwu ozurala anyị ọnụ n'ụbọchị Tọzdee. Ụlọ ọrụ ndị uwe ojii n'isi obodo ala anyị anwụchiela mmadụ 5 ndị a na-enyo enyo ịbụ ndị ntọrọ mmadụ. Ọbasanjọ enwetakwala mmeri ọzọ dịka ụlọikpe tribunal kachapụrụ akwụkwọ mkpesa nke ndị otu ADP. N'ihi ebubo nde $9 na ụmụ ise na-efu efu, ụlọ nzukọ sineti akpọọla onye isi oche ụlọ ọba ego ukwu ala anyị oku ka ọ wụchaa n'ihu ya. Na ịganihu na Tribune ka anyị hụrụ ndị a, ọchịchị ala anyị nabatala ụmụafọ Naịjirịa dị 255 bụ ndị tọrọ n'ịga na mba Saudi Arabia maka osara hijab na steeti Kwara. Ọ wepụrụ m ihe n'ahụ iji kụjọ ndị na-eso ụzọ Kraịst n'ala anyị ya ka onye isi oche otu Kanu na-ekwu. Ka anyị hụrụ na Tribune n'ụtụtụ a. Kpọmkwem na The Punch ka anyị hụrụ ndị a, Osimhen ọnụ achụ asụnyela ọkpụ goolu dịka Naịjirịa jiri ọkpụ goolu 3 anasataghị otu gosi mba Lesotho egola na-ere mbe na Ozuakọlị.
ọwashio Lawan anaghị eme atụmatụ achịwa agwagwụ maka Buhari ya ka o mekwuru ya na-ekwu PDP apịasola APC n'ihi ebubo akpa ego tarị naira 25 na-efu efu. Ikpeazụ na The Punch ka anyị hụrụ isiokwu a ndị otu APC eburula mkpesa wụcha n'isi ụlọ ọrụ ndị otu ahụ kpọọ oku ka agbatikwuo oge ndebanye aha ka anyị hụrụ na Punch n'ụtụtụ a. na dị sọnụ ka anyị na ugbu a ebe anyị hụrụ isiokwu ndị nke a ebewo ndị ọkpa egbe egbola onye ụkọchukwu Katọlik na steeti Benue. anyị ejikerela maka ngụkọ ụmụafọ ala anyị n'ozuzu oke ya ka ụlọọrụ National Population Commission na-ekwu ebewo ọtụtụ ndị mmadụ anwụọla dịka ndị oji egbe Chinonso wakporo ụfọdụ obodo na steeti Ebonyi maka ntụliaka elu Anambra. Chineke gwara m sio na agaja m ibu aka na-achị steeti ya ka otu onye si n'otu ndọrọndọrọ ọchị APC na-ekwu n'ihi nchekwa na njokoro Buhari Ahmed Gbajabiamila ezukọla maka atụmatụ mmefu ego mgbakwunye n'ala anyị 2023 Naijiria chọrọ onye isi ala ga-ejikọ agbụrụ niile ọnụ ya ka umeadị na-ekwu. N'ikpeazụ na dị sọnụ ka anyị hụrụ nke a n'agbanyeghị ọnọdụ ụsụ aghara ịdị n'otu mere ka anyị dị ike ma kakwuo mma ya ka Buhari na-ekwu. na Christian Light ka anyị hụrụ isiokwu ndị nke a echimechi night bụ ngọzi nyere ụka Anglican ya ka Archbishop ọnọ ha na-ekwu. ọchịchị steeti Imo kewapụtala ministri 4 ndị ọhụrụ ọzọ na steeti a. ya bụrụ m unu ugbu ọtọ m dịkwanụ njikere ili Naijiria ya ka Wike na-agwa ọchịchị etiti ka anyị hụrụ na Christian Light n'ụtụtụ a. na News Echo ka anyị hụrụ isiokwu ndị a ndị ọkaikpe steeti Imo agbalụ ụzọ dị mma ajụjụ banyere ogbugbu egburu ndị mmadụ na mpaghara ọlụ Enugu 2023 agacha m ime ka Enugu dị ukwuu ya ka nna ji na-ekwu. maka ntụliaka elu Anambra Soludo ga-esonyerịrị na ntụliaka elu praịmarị ya ka ndị chọrọ ije otu ndọrọndọrọ ọchị APGA zọọ ọkwa gọvanọ na steeti ahụ na-ekwu. ka anyị hụrụ na News Echo n'ụtụtụ a. ndị ọma n'ebe akarịa na nke taa na akwa akọ ndị bịara anyị n'oge na-adịghị anyị isikwa anyị gacha ka ọnwa ihe ọma anyị bụ Igbo Ezukoo nke taa nọrọkwa ebe ahụ na-ege ntị na redio Ọhaneze Darling 107.3 FM Owerri. Chinonso Ugorji ka bụkwa aha m. ndewonu. Awoteberio Darling FM 107.3 awuchiela awo bịara ọhụrụ na Owerri a ụlọ mgbasa ozi kasị ibe ya izwe ngwa tinye redio gị na Darling 107.3 FM Owerri ọwụ ebe aja. ọ dị m onye nke mekelekwa m gị ọzọ dịka wụchara ihe ọma anyị bụ Igbo Ezukoo nke taa na redio Ọhaneze Darling 107.3 FM Owerri. na nke taa isiokwu anyị ka bụkwa anyị banyere okwu nchekwa n'ihi na ọ na-abụ ihe karịa otu a ihe karịa asị kawa ya n'ihi na ka ọ dị ugbu a mpaghara ala anyị dum n'ozuzu oke nọ n'ihe ize ndụ ka ọ dị ugbu a n'ihe banyere ọnọdụ enweghị nchekwa gburugburu ya niile. mana ka ọ dị taa na-achọ ileba anya na nke mere na kpọmkwem na steeti Ebonyi nakwa Enugu kpọmkwem n'ụbọchị Mọnde nakwa Tuesday dịka ndị na-enye enyo na ha bụ ndị Fulani gburu mmadụ 22 na steeti Ebonyi nakwa Enugu. n'ụbọchị Mọnde ka ndị na-enye enyo ịbụ ndị Fulani na-achị ehi gara wakpo ọbe agụ na kansụl Isielu nke steeti Ebonyi gbuo mmadụ 16 bụ ndị nọ n'agbata afọ 18 nakwa 16 n'otu n'otu. dịkwa ka ha kpọrọ ụgbọala na ọgbatumtum ndị ahụ egburu egbu ọkụ sure ha nnọọ ka ọkụ. ọ dị mmadụ abụọ ndị nyere ndụ na ya bụ njinji kwuru na ndị kpara arụ ahụ bụcha ndị Fulani dịka ndị ahụ jiri ọnụ ha kwuo kpọmkwem na ha onwe ha bụ ndị agha iyi egwu mpaghara Fulani magakwa n'ihu gwa ndị a nyara ndụ ka ha gaa gbaruo Nnamdi Kanu si na ha nwere ike ịbanye na mpaghara ala Igbo ọbụla masịrị ha gaa wakpo na-enweghị ihe ọbụla ga-emenụ ma otu ma otu. dịka mmadụ ndị a siri kwuo, asị na ndị na-egburu na mwakpo ahụ bụ ụmụ nwoke. onye akaebe nke ọzọ kwuru na ọ bụ n'ụbọchị Mọnde
ka eji ụgbọala Hilux van na-enweghị ejirimara ọbụla bubata ndị omekome ahụ kpọmkwem na steeti Ebonyi. Otu onye ndị obodo aha ya bụ Ọjị Ọsọndụ sịrị na ihe ọjọọ ndị obodo ahụ mere agwụla na ha gwara ndị ochiehi ka ha kpapụ n'obodo ahụ bụ nke mere jiri wakpuo ha n'ụbọchị Mọnde nakwa n'ụbọchị Tuzdee. Ọ dị m ụlọrụ ndị uwe ojii na steeti Ebonyi akọwala njinji ahụ dịka eziokwu mana ha enweghị ike akọwali mmadụ ole ndị nwụrụ anwụ na ya bụ njinji. Aka na-achị steeti ahụ David Umahi nọrọ ụnyaahụ kpughee na ndị ochiehi kpara mkpamkpa ahụ jiri egbe AK-47 zochie n'obodo anọ ndị gụnyere Nkalaha, Obeagụ, Amaezu nakwa Ụmụhuali kpọmkwem na kansụl Obeagụ kansụl Ishielu nke steeti ahụ. David Umahi kpughekwara sị na enyokwuola ndị kwadoro mkpamkpa ahụ akpara dịka a ga-eme ka ozi banyere ha ruo ndị nọ n'isi mmiri aka n'ala anyị. Ọ dị mma n'otu aka na steeti Enugu ka ụlọọrụ ndị uwe ojii nọrọ kwuo na ndị omekome anamaghị ndị ha bụ gara wakpo obodo Adani nke dị n'okpuru kansụl ụzọ ụwa anyị gbuo mmadụ 6 merụọ 2 ndị ọzọ ahụ ma bibiekwa ụlọ ahịa nakwa ngwongwo ndị mmadụ n'ebe ahụ. Akụkọ enwetara na-ekwu na ndị ochiehi gbara otu nwa okorobịa si mpaghara Ịga egbe n'oge ha na ya na-enwe obere nghọtahie ma gbochiekwa ndị mmadụ ibuga ya bụ nwa okorobịa n'ụlọ ọgwụ. Nke a kpaliri ndị obodo ahụ iwe nke mere ha jiri wakpo ndị Fulani butere nke bụkwana esemokwu n'etiti ha na ndị Fulani n'ụbọchị ahụ bụ nke mere jiri gbuo mmadụ 6 na ya bụ njinji. Ọ dị mma ile ihe ndị anya n'ozuzu oke achọpụta na ndị ajile nwayọọ dịka na-abata nnọọ na mpaghara ala Igbo ka ọ dị ugbu a dịka ya bụ ọnọdụ siri nnọọ na ịkpa mmanụ banye n'ime ahịa. Lee ya ka ọ dị ugbu a na-ahụtazi ya na kansụl na steeti Ebonyi nakwa steeti Enugu ndị agbata obi anyị ebe a na nso ụbọchị Mọnde nakwa Tuzdee ya bụ ụnyaahụ nakwa nwanne ụnyaahụ ka a nọrọ wakpo obodo ndị ewere na steeti abụọ ndị a gbuo mmadụ 22 ndị nwoke dịka na-ekwu na ọ bụrụ na ị wụrụ nwaanyị a ga-akwụ akọ gị duka atụka gị n'otu akụkụ mana ị bụrụ nwoke ewere daga ma gbuo gị n'otu ntabi anya n'egbughị oge. Anyị na-ajụ taa ichere ndị gọvanọ ala Igbo na ndị ọzọ nwere aka oke na-agba mbọ dịka o siri kwesị ichekwa ụmụafọ Igbo n'ozuzu oke dịka ndị a nyara ndụ siri kwuo na ndị a bụcha ndị Fulani na-achị ehi n'ihi na ha jiri ọnụ ha kwuo na ha bụ ndị si mpaghara Fulani bụkwanụ ndị na-eyi ọha egwu si mpaghara Fulani wakpo obodo ndị a na enweghị ihe ọbụla ndị ala Igbo ga-eme, nwe ihe ọbụla Nnamdi Kanu ga-eme, nwe ihe ọbụla ndị ala Igbo ga-eme n'ihi na ha nwere ikikere ịbanye n'obodo ọbụla masịrị ha n'ala Igbo ga-akpa mkpamkpa dịka o siri masị ha na-enweghị ihe mgbochi ọbụla. E mere ka anyị na-ajụ ichere nọ na ndị gọvanọ anyị na-agba mbọ dịka o siri kwesị ichekwa ndụ ụmụafọ ala anyị n'ozuzu oke ndụ ụmụafọ Igbo n'ozuzu oke dịka nọ na nso nso a na-eme atụmatụ ihe iwu otu ọrụ nchekwa maka mpaghara ala Igbo chere na nke ahụ ga-enye aka belata ya bụ ọnọdụ enweghị nchekwa n'ala Igbo n'ihi na ile anyị na mpaghara ala Yoruba ahụ ka ọ dị ugbu a ndị ebe anaghị ekokwala nnọọ kwuo anaghị etila mkpu ọpịa ọkụ n'ebe ọ dị ukwuu si n'agbanyeghịkwa na ehiwela otu Amotekun na mpaghara ahụ na aka na-enwetakwa ọnọdụ otu agha n'ebe ha ka na-enwetakwa ọnọdụ ntọrọ mmadụ nakwa mwakpo ndị ọkpa egbe na mpaghara ala Yoruba ka ọ dị taa n'agbanyeghịkwa otu nchekwa Amotekun. Ya mere taa anyị na-ajụ iche na ihiwe otu nchekwa na mpaghara nwere nye aka gbochie ọnọdụ enweghị nchekwa a na-ahụta n'ala anyị ala Igbo anyị gbaa gburugburu ọ dị n'ụbọchị taa. Gịnị ka ị chere a ga-eme iji gbochie ọnọdụ a ịga n'ihu? 08150501073 bụ akara ekwentị anyị ma nakara Twitter anyị Darlin FM Owerri. Anyị hụziga ebe ahụ a na-akpọpụta ya n'egbughị oge 08150501073 na redio ọhanaeze Darlin 107.3 FM Owerri. Ị bọọla chie ya gaziere gị n'onye nke m ndewo JP Clark n'ụwa mara gị mma. Ọ dị mma. Ọ dị ma JP, gịnị ka ị chere a ga-eme JP?
iji gbochie ya bụ ọnọdụ ịga n'ihu na mpaghara ala Igbo ndewe no JP Clark ya gaziere gị nwoke ọma ọ dị mma ọ na-ekwu na enwe ihe ọbụla ga-eme iji gbochiekwa ya bụ ọnọdụ mana eche m na nke ahụ bụ eziokwu nwere ihe a ga-eme iji gbochi ọnọdụ enweghị nchekwa na-ehi otu na mpaghara ala Igbo ka ọ dị taa mana ka ọ dịkwa na-ekwu maka ihiwe ụtọrụ nchekwa mpaghara ala Igbo kedụkwanụ maka Amotekun hiwe na mpaghara ala Yoruba ugwu nke ndị ebe a na-eti ọkụ ka ọ dị taa na enweghịkwa ezi nchekwa na mpaghara ahụ ruo okwu ugbu a n'ihi na aka na-emekwe mwakpo n'ebe ahụ aghara aghara n'agbanyeghịkwa ndị otu Amotekun nọ n'ọrụ n'ebe ahụ gịnị ka ị chere a ga-eme iji gbochi ọnọdụ ndị a ịga n'ihu na-ehi odo na mpaghara ala Igbo ị bọọla chie ana m ekelekwa gị no ọ dị mma oke izu ọnụ ya gaziere gị gaa n'ihe no ọ dị mma na ya gaziere gị no oke izu ọnụ na-akpọ ndị gọvanọ ala Igbo okwu ka mara ihe a ga-eme iji gbochie ọnọdụ a ịga n'ihu n'ihi na enwere nga oge eru enwere nga na oru enwere nga a na-eru ya bara ndanda bikonu 08150501073 bụ akara ekwentị anyị otu oke ekwentị ka anyị gbapụ aka n'ụtụtụ taa ịbọọla chi onye nke m ya gaziere gị no odozi akụlinda ndewo gbapịa ọsọ ịnụ n'ihi oge mmanụ kpofuru ekpofu ma mmanụ ufuru awụfu na mmekọta adịghị ya mana amaara m na ebe Chineke nọ na nchekọta na-ere ihe niile anyị na-ekwu okwu na-eti mkpu ihe banyere nchekwa na anyị enweghị nchekwa so na ihe isi mbụ ndị niile na-achị anyị kwesịrị ị na-eleba anya mana n'ihi na enweghị nchekwa ebe obi anyị niile dị wee ebe ego si onwe onye na-enye anyị nchekwa mmadụ were n'ala dịka ọkụkọ nwekwara onye nwe ya igbu ọkụkọ ị ga-ahụ otu ọ ga-echi na-atụgharị komkom tupu ya emechi ọnụ ọ kachakwa ebe mmadụ nọ a sị m Chineke biko nara mkpụrụ obi ụmụ okorobịa niile a ma ndị lụrụ na nwaanyị ma ndị na-alụbe nwaanyị egwu na ndokwa n'aha Jizọs ma na-akpọkọ ọchịchị obibi na steeti anyị nọ biko steeti ahụ kwa ka ha biko leba anya na ihe banyere nchekwa n'ihi na mmadụ oge eji egbu mmadụ na soshal midia ọ dị mma ka were ebe a gbapụ aka ha enu 107.3 Darling FM, the People's Radio. Ichoro stone coated roof that's maka form of a wall okay. Aluminium profiles and foreign doors on a billion years of them. But look at this one Nigeria Limited. I get me go up your mouth. You give price and quality. Get me go up your mind. Piana Ken Desmond Industries Nigeria Limited go test stone coated roof tiles okay. Water collectors, aluminium profiles and accessories maka window na partitions okay. Stainless steel pipes na accessories maka staircase na handrails okay. PVC ceilings, marble, granite, udi ceramic tiles niile, foreign security mabu bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles na complete sanitary ware. Ken Desmond ga-erenye makunyere gị ihe ndị a niile n'ụlọ na quality na ọnụ ala dị mma. Kpọtụrụ Ken Desmond na 3D building materials and finishing plaza ọhụrụ na-ewu ewu dị na Timber Market Junction, Road Safety Road, Naze Owerri, maọbụ na Ken Desmond Plaza 197 Douglas Road Owerri, maọbụkwanụ na Ken Desmond Plaza 88 Aba Road Umuahia, phone 08035532369. Wow, it's here! What's that? What's here, Mom? The new Maxi 20 hand sanitizer. Tell me about it, Mom. The new Maxi 20 hand sanitizer is carefully produced to help us fight germs and provide the right protection for every family.
Introducing the new Maxi 20 hand sanitizer to help you fight germs every day. Mom, now I can clean up germs that touch my hands and be fine, right? Yes, son, you can, because Maxi 20 will keep you protected. Yippee! Maxi 20, war on germs. Another quality product from Intercontinental Distillers Limited. To all the customers around the globe. Chief, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emako Plaza? AO Emako Plaza, 58 Huba Street by Tetlo Road, Owerri, is the place for electricals and electronics. For those with highest taste in electricals and electronics. Welcome to AO Emako Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emako Plaza, 58 Huba Street by Tetlo Road, Owerri. Phone 0803 7213 Email emacoglobal@yahoo.com. Emaco Plaza, 58 Huba Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals, and electronics. In accordance with the Nigeria Communications Commission, NCC's mandate to link every phone number to the user's national identification number, NIN, 9 Mobile as your network of choice is making the exercise nice and easy. Simply dial *996#, verify and link your NIN. Better still, you can visit www.9mobile.com.ng/NIN to do the same. Remember, the stitching time saves all the 9 Mobile benefits you've always enjoyed, so hurry now. Agademo Walia, Emenelu Hesinala, Emenala Hesinelu. Amadi nwanne m owu nini ọzọ egwola agi wayo. Mgbe chinne m ke karịrị wayo, ịhụna na ndị osochi egbu, ndị homa na sonso ebidokwele gwagbuo ntị aki na aki, na-eresi ndị mmadụ n'ọnụ aki. Chei, ịhụna ọrụ ndị eji emeghere kpa kwesịrị ịbụ ọnụ. Mbanụ, ọwụ nsọ naanị ịbụ ọnụ. Ndị Consumer Protection Commission ejikerela ịnwụchi ndị niile na-akpọ ụdị arụ a, kpụpụ ha n'ụlọ ikpe ma tụọkwa ha nga. Ebe ọ bụla ịhụrụ ndị na-agwagbu ntị aki na aki, na-eresi ndị mmadụ, biko kpọrọ ọsọ gawa n'ụlọ ọrụ ndị Consumer Protection Commission na Area B, ncherịta ihu Isobadek, New Owerri, ma ọ nwere ike kpọọ ha n'akara ekwentị ndị a 09079381270 ma ọ bụ 07068175981 ma ọ bụkwa 08074932723. Asịkwala na agwa ga-agwa o, ụkpara okpoko gburu ntị chiri ya. Ndị na-ewetara ụlọ ozi a bụ ndị Consumer Protection Commission, Imo State. Charles! Yes, Mama! Go bring 2 sachets of hyper bleach come. Because I go use one take soak the whites, then go use the other one take all the yamayama jams. Boss, I know they see any yamayama jams for here now. There's small, well, but they did it. And now why I trust only hyper bleach to take you all of them, pata. Make all your white cloths, they continue to the white and they kill all the virus and the yamayama jams. If it cause sickness for your house with the disinfecting power of hyper bleach. One expert don't land with big ogbonge odds and sharp cash out method. You will like sports. This now your big opportunity to make better money on top all your bets. Where be bigger rules? My Niger people, I beg, make una no sleep on this one. Make you rush now. Go visit our website on oneexpert.ng. Don't forget to use the promo code BETNG and you go get 200% bonus on your first deposit. One expert. Bet we're there for everybody. Good P Marketing Company Nigerian Limited, import of all kinds of tiles, the home of Italian tiles in Owerri, all made in Italy, all kinds of Italian bricks, Italian wall, Italian grace and non-grace tiles. Head office, Thailand Mall, Shop 4C at Nnaze Timber Industrial Market, Owerri, Imo State. Branch office at Ngokbala Line, Shop 116, Shop 280, Shop 281 and Shop 287. For more inquiries, call 0704-742-2812, 0813-9304-185 or 0806-457-4034. Your fingers so for mango delicious foods and restaurant your refreshment home. Eat your delicious hot meal. Do you to your mango festival.
bread, quality ice cream, nutritious shawarma. Invite your family. The Omonge place where you and your family go to jolly. They ready for town. Mangrove Delicious Foods and Restaurant. Our food today hot. Shawarma today. I been ice cream, popcorn, our bread na food. We get coconut bread, chocolate bread, milk bread. I bake, contest time. Na confirm. Or I been a fruit bread. This one day different. Mangrove bread. Na fresh oven bread. As you dey there they watch. Yeah. It already. Mangrove make bread and fruit bread. Now one in town. Invite your family and friends for Mangrove Delicious Foods and Restaurant. We're there for plot F/27 housing area B. New Owerri Capital Territory. At Rento Roundabout, Imo State, Nigeria. Or call 070-8894-8849 or 080-9440-1166. Your refreshments. Mangrove Delicious Foods and Restaurant. Lots of love. Have you heard? Returns Market Investment Nigeria Limited have diversified into building a cooperative society with a brand name. Returns Market Multipurpose Cooperative Society Limited, which has given its members opportunity to monthly 10% dividend of their share capital. That is, members enjoy share dividend on monthly basis where funds are placed on various profitable sectors like logistics and transports, financial markets, real estate, industrial productions, and so much more. All registered members of Returns Market Cooperative have duly received their 10% dividend monthly for the past 4 years and still counting without stories. For more inquiries on how to become a member of our cooperative, you can contact our office today. Greenwich Mall, number 3, Umes Eronini Street, along Ikenebu Girls Secondary School, Owerri, Imo State. Call us now on 0702-521-1290 or visit our website at www.returnsmarketcooperative.com. Choose financial freedom. Choose Returns Market Multipurpose Cooperative Society Limited. Moments can be ordinary. It's what we make of them that really matter. Make the best of every moment, every day, like Supermom's do with Indomie. Moments to laugh with Indomie. Moments to share with Indomie. The Hallelujah Channel is back on DSTV and GoTV, and you can experience pure joy in the Lord's presence from the comfort of your home this Easter season. Connect with church services from the House on the Rock, KICC, Daystar, the Redeemed Christian Church of God, and more, and live broadcast on Good Friday and Easter Sunday. Enjoy live gospel music performed by Monique, Onos, Mike Abdul, Peter, Frank Edwards, and Tim Godfrey on the Rejoice segment on Sunday, 28th March and 4th of April from 3 p.m. Hosted by Shegun Obe. Tune in to the Hallelujah Channel and bask in His amazing grace from 8 a.m. on Sunday, March 28th to Monday, April 5th on DSTV Channel 197 and GoTV Channel 85. Stay connected to my DSTV app and my GoTV app. Smile Foundation cordially invites the fathers, mothers, and young people in Obibizen and environs to her 2-day Super Easter celebration and empowerment outreach. Day 1, Easter Saturday, 3rd April, Smile of the Damsel and the Mothers. Day 2, Easter Sunday, 4th April, Manpower and the Fathers. Time, 3 p.m. prompt on both days. Venue, Senator Izajoku's residence. Please come with your face mask. 107.3 Darling FM. The People's Radio. Gerenụ ọkwa dị oke mkpa. Ohere ọrụ ndị ụlọ ọrụ Pure Natures Technology Owerri ngalaba Owerri ha chọrọ ndị ntorobịa gbasiri ike ahụ gbasiri ike iji bịa weghara ụfọdụ ohere ndị nọ n'ụlọ ọrụ ahụ. Iji debata aha gị, biko ziga aha gị, ebe ibi nakwa ogogo gị n'ụlọ akwụkwọ. Nye akara ekwentị ndị a 08103975275 maọbụ 07066768327. Ọzọ bụ 08031118814. Ka mgbachikwa akara ekwentị ndị ahụ ọzọ 08103975275 maọbụ 07066768327 maọbụ 08031118814. Naanị ziga aha gị, ebe ibi
nakwa ogogo gị na ụlọ akwụkwọ nakwa ihe ndị nwetarala n'ụlọ akwụkwọ ka ọ ji ugbu a site n'akara ekwentị ha kpọpụtara ya bụ ụlọ ọrụ Pure Nature's Technology ngalaba ha nke Owerri. Nke a bụ ọka ha ozi ofe mba. Ọ dị mma, ndị mmanya bụ udo zikọ gị n'ekwentị na nke taa na obi ha na eze Dali 107.3 FM Owerri. na-agbabanye n'ọnọdụ nchekwa mpaghara ala Igbo dịka enwere mwakpo na steeti Ebonyi nakwa Enugu kpọmkwem n'ụbọchị Mọnde nakwa ụbọchị Tuzdee ụnyaahụ ebe a nọrọ gbuo mmadụ 22 na emerịta anyị na-ajụ kedu ihe chere a ga-eme iji kwụsị ọnọdụ a ihi obi na mpaghara ala Igbo dịka ọ dị taa? Iche na ndị gọvanọ ala Igbo nakwa ndị nwere aka oke na mpaghara ala Igbo na-eme ihe kwesịrị ekwesị iji kwụsị ọnọdụ a ịga n'ihu na-eri anyị dịka mmiri ọ dịkwa ma ọzọ bụrụ na ọ bụ ma isi na-eche ka ehiwe usoro nchekwa maka mpaghara ala Igbo kadịkwanụ maka ndị Amotekwu na ehuru na mpaghara ala Yoruba bụ ndị ka ọ ji gba ndị mmadụ dịkwa ọpịa ọkọ sio na aka na-awakpokwa ha dịka ndị ntụrụ mmadụ ndị na-eji egbe ezu nakwa ndị ọchịnama na-awakpokwa ha n'ebe ahụ aghara aghara ma na-eji ha aka ọjọọ. Gịnị ka ị chere a ga-eme kpọmkwem iji belata ọnọdụ enweghị nchekwa na-arị elu n'ala Igbo taa? 08150501073 maọbụ n'akara Facebook anyị Dali FM Owerri. Anyị hụ ozi gị a na-agụpụta ya na-egbughị oge ọbụla. N'akara Facebook anyị ka ahụrụ ozi ndị a nke si n'aka gị Chijioke Zianeduru isi m ụtụtụ ọma Chinonso na ndị ha na-akpọ ndị ọchịnama nakwa ndị nkwado ha mara ikikere ndị ụlọọrụ ESN nwere bụkwanụ nke mere ha ji na-agba ya ụkwụ majụ ikwe ka ehiwe ya kpọmkwem na mpaghara ala Igbo. Ya mere na ọ kwesịrị ka echefuo ihe banyere nkwado ndị gọvanọ mpaghara ala Igbo ma hinye Nnamdi Kanu aja n'ukwu iji kpochapụ ndị akpụrụ onwe ha ndị Fulani na-achị ehi na mpaghara ala Igbo niile gbaa gburugburu, na onye Igbo niile na nwafọ Igbo niile kwesịrị inye Nnamdi Kanu ezi nkwado iji hụ na ehiwere otu ọrụ nchekwa Eastern Security Network n'ihi na ọ bụ ya bụ nyere nsogbu anyị na-enwe n'ụbọchị taa. Ọ dị maka ahụ bụ ihe a gị, nke ahụ bụ ntụnye gị n'ụtụtụ taa Chijioke Zianeduru. Eji m nke gị ugbu a John Class Ifedi Ọhaneri izi na ndị gọvanọ ala Igbo niile kwesịrị ịgbakọ aka ọnụ ma hinye Nnamdi Kanu aja n'ukwu ya na ndị otu ọrụ nchekwa Eastern Security Network iji buo agha megide ndị iro nke anyị n'ozuzu oke. Ị na-ekwu na eziokwu nke bụ eziokwu bụ na anyị niile nwere otu onye iro ahụ. Ọ dị mma, ya gaziere gị nụ. Ya bụ John Class Ifedi Ọhaneri. Eji m nke gị ugbu a Chibright Agụ isi m ụtụtụ ọma dike dị ọha mma nke mbụ na isi na Ọhabele London Obosi ma debata ozi gị na ogbugbo nyere nsogbu a bụ naanị Chineke inye anyị onye kacha mma. Ọ dị mma, ejikwa m aka na ọ bụ n'ụzọ onye dị mma na-echi anyị dịka onye ọchịchị. Ọ dị mma, ya gaziere gị Chibright Agụ. Nke gị ka nji gba Ifeanyị eji m nke onye Ihe James isi obi akpụ ebe ma debata ozi n'ụtụtụ taa. Ị na-asị ọ na-atụ gị n'anya ihe mere ndị gọvanọ ala Igbo jiri gba nkịtị ruo n'oge a n'agbanyeghịkwa mkpamkpa ndị ọkpa egbe na-akpa ha na ndị a na-achị ehi n'ibibi ugbo ndị ala Igbo ma na-egbukwe ndị na-akọ ugbo na ọ bụrụ na emeghị ihe tara ọchịchị megide ọnọdụ ọjọọ dị otu a na enweghịkwa onye ọbụla ga-anya ndụ na mpaghara ala Igbo, na ọ bụ ihe dị oke mkpa na ndị gọvanọ ala Igbo ga-ahiwe usoro nchekwa nke aka ha n'oge na-adịghị anya. Ọ dị mma ma hinyekwa usoro nchekwa nke Eastern Security Network aja n'ukwu iji chọpụta ndị bụ onyere ọnwụ ndị akpụrụ onwe ha ndị Fulani na-achị ehi. Ma ọ bụghị otu ahụ na-enwe onye maghị nke ga-eme ụbọchị echi na-abịa abịa. Ọ dị maka bụ ntụnye nke gị Ifeanyị, ya gaziere gị. Ọ dị mma, gakwa na-ezibata ozi na akara ekwentị anyị, akara Facebook anyị Dali FM Owerri ahịa ebe anyị abụta n'ụtụta na obi oge ọbụla. 08150501073 bụ akara ekwentị anyị. Kpọọ anyị ma tinye oke nke gị n'ụtụtụ a. Ị bọọla chie? Ọ dị mma, nke akụpụla 08150501073. Ị bọọla chie? Halo. Ndewo, na ị bọọla cha gị na ebe isi akpọ anyị nụ? Ndewo. Biko nwanne m nwoke, dịka ụta a na-enwe nchekwa n'ala Igbo, amaghị ihe ndị ọchịchị mụ na gị nwanne m nwoke na-echere gị maka o nwere ọchịchị Eastern Security Network
Nnamdi Kanu hiwere maka mgbe e kwuru okwu ka ehiwe ọchịchị na ọda sekuriti ndị awụsa ehiwere nke ha ndị Yoruba hiwe akpọkọta ndị ọchịchị ala Igbo kasị ihe a ga-akpọ nke ha ha ogbunigwe ahụ chetaghị ogbunigwe nyere oge agha ọ bụ bido nwata enyi nwunye ya anọ mgbe ahụ nwere eme nwoke ma nwere hụ na ọ nwụrụ agba nkịtị ya na ndị gọvanọ anya na nsogbu ga-adịla enwere isi wee ite sekuriti netwọk ama ndị ọchịchị anyị ihe ha jara ukwu ejije gbawa ya ụkwụ maka ọnwụ na-ejiri aka n'ukwu bụ ihe a mere n'Enugu na ihe mere na Ebonyi steeti and other parts of facility ọganebe mana ụjọ ahụ ndị ọchịchị n'ehighị ite sekuriti netwọk n'okwu mgbe mee ha sekuriti ọ dị ma chịkọta okwu gị nụ isiokwu mbụ na ha biko ndị gọvanọ anyị enwere ihe ha ga-echebe ha onye ndị gbara ọ na-echebe ya chebe ya gaziere gị nụ onye iro gbara okirikiri na-eche ndụ ya nche oge niile nke amụtụ nke gị n'ụtụtụ taa 08150501073 ị bụọla chie ndewenu ndewe ma omejọ ya gazie nsogbu ya nwere ngalaba dịgasị iche iche echekwa ihe mere o ji ite m ka ga-asị na ndị ọzọ ihe a kpebisiri ike bụ maka na ha ahụla na ndị ọchịchị anyị n'ala Igbo ma ndị nọ na seneti ma ndị nọ ebe ndị ọzọ ma ndị gọvanọ na ihe ejighị otu olu n'otu oge na-aga agaghị aga aba iche iche ebe ọ na o kwere mee ndị mmadụ nwere ma ha chepụta ka ha onwere ma ha mepere ọrụ ha sị na ndị pati dị ọjọọ na ndị Boko Haram ha ekwubere ya ọkwa ndị ọzọ ka na-esi ya ndị mmadụ ndị Yoruba ewepụtala nke ha ha n'ihi na-esie ha aka n'ukwu ka ndị nke anyị ndị steeti n'ala Igbo ma ha na-ese ma gọvanọs ma senetọs ka ha chịkọta ọnụ ka ihe ngosi nke a ekwere eme aja n'ukwu ka akwagide ha ọ ga-eme maka na onye ọbụla egburu ọ bụrụ na egbuo ha ma n'onwe ha ụmụnne ha so na ndị ahụ ikwu na ibe ha so ya adị nwunye mara ihe onye ahụ ga-achị ibe echi so nke njikọta aka hụ na akwagidere nke a adị ndewo ya gazie ị na-akpọ ka akwado otu ọrụ ESN ka ihe ya n'okwu dịka ọ bụla nke hiwere hiwe ka ọ dị ugbu a ọ dị mma imejọ nke abụọ na ụtụtụ taa 0815050 otu ekwentị naanị nwa nkeji ole na ole ka itinye oke gị n'ihi na iwere ndị ọbịa pụrụ iche n'ebe a n'ụtụtụ taa ị bọọla chie ị bọọla chi eze lobo ya gazie nụ ụtụtụ ọma ya gazie ụwa mara gị mma makwara gị ma gbapụ ya ọsọ nụ ịhụnanya ezupụtara n'ọtụtụ ga-nke mgba gị na obi dịbọ mma n'ebe ndị isi anọ n'ala Igbo nọ n'ebe ndị isi nọ n'ala Igbo nọ ma gọvanọs ma Igbo leaders you people have failed us automatically. Chinonso, minded ya unu ndị media na-eso aka sị ya mba ọ na-achọghị ụsụchọrọ udo mana sọ na anagatatu na ihe akwụkwọ nsọ biko gbuo na nke ka anyị were onye ọbịa ebe a n'ihi ka anyị ghara iri oge ya Chinonso ka m gaa na stress because I'm from Israel to be ebe ọnwụ na enwere ndị ọbịa Chinonso you people should shine our eyes open our physical eyes ọ dị mma ụlọ ndị media na-ekwu na achọrọ udo enweghị dị ụlọ dị na Naịjirịa ana m anụ gị gaa n'ihu gbuo na nkenke onye mere ekwu na-awụ biko unu gwa ndị gọvanọs na ndị ndu ala Igbo unu kwado Nnamdi Kanu na GSM ya kwuru ndị gọvanọ ihe dị ya mkpa nwoke na-aba ha na-agba na 2023 which is not achievable na Naịjirịa ọ dị mma ka anyị nabata onye ọbịa pụrụ iche na ite na ewuta onye isi ụlọ